Igbo bekene mono Igbo ndị ọma njem ọnụ asị m ka onye chere na-ezere n'ụbọchị nke taata bikasị nwa dịla anyị mma na eke n'orie n'afọ ya na nkwọ biko ebe isi na-elele vidiyo a biko nyere anyị aka na ishare vidiyo nyekwana anyị aka na-agbasanya bụ ozi ka ọ na-elu onye ọbụla ntị biko na ozi a ji ọbịa n'ụbọchị nke taata bụ o nwere ihe na-elizi Igbo nne na ha na-ahazi ekwe ka etinye ọnụ n'ụbọchị nke taata maka na chetara m mgbe nke anyị mago anyị nwatoo na village. According to him, I can share my own experience towards it before and second in the video. Mgbe ya bụ nwata ka itonite jelu mmiri ozi ụtụtụ iji chuo iburu 4 gallon iji chuo mmiri before ịgaba akwụkwọ maka si na-aga akwụkwọ na-afụ ọ na-akụ ihe ka 6:30 to 7 ifo ndị otu na ha kwado oge na-agba gị na alụ eke ịsa maka na mmiri ahụ ichute ka izikwa n'ime ya wee saa ịnatakwa na mgbede chuo nke ahụ eji wee si nri ije na ahụ ụgbọ ndị na-eme ahịa mbugharị inyefọrọ ndị bụ na mbugharị ahịa mbugharị mana kịta ahazi emenya bụ ife na ihe na-elizi ndị Igbo nne na-arụ emeghalizi obele ha sị gị na child abuse emeghali obele achịkị child abuse nwatakịrị nyekwuziara ndị be ha aka asị na child abuse eziokwu na ụfọdụ na-etekizi advantage of maka na asị ihe ọbụla a na-emegasị onye ọbụla ndị mmadụ take advantage of it. Yes, we not dispute the fact no one didn't take advantage of it, but what happens to a good upbringing up of a child? Akwa na azụ nwata ka isi agba mbọ nwata na ya hapụ na si na na-emezi na nka eziokwu na na-azụ echu mmiri echu kịta na ndị mmadụ agwọ n'ọgwụ tijecha anya ma ndị eze nwaanyị ma ndị eze mmụọ agwọ na-efechasị na mmiri ma what happens to nna biko nyelu m aka ka ejele ihe anụ n'ahịa anyị lechaa bata esi na ala ise family achịkọta ọnụ gbaa mbọ nwere nchekwa unu mụta na vidiyo ahụ onye weme nji okwu nyebe okwu biko soro ekenenụ na vidiyo Igbo ekele m ndị Igbo ụbọchị mara unu mma ndị Igbo week unu hụrụ anyị nọ biko achọrọ m ịrịọ all my followers na ha week mmadụ ga-ajụjụbụ onye nwe ma ka maka Ethiopia ka maka Djibouti ka maka Rwanda ebe ụlọ sọrọ gị iti isi tinye isi nwanne onye nwe m ọbụla this week wakwa ịhụrụ this fake life mostly ụmụaji banya na social media na-eme ya mbere na webi ịkwụsị ya because the fake life is too much now. I don't see the reason why mmadụ ga-ahụ onye na-ehepụ mmiri lolo ifufu ya were camera kpọpe sebia we see the young boy selling fufu. When we are growing we help our parents ire ahịa. When we are growing every one of us nwere side hustling on them after school. Even before you go school in the morning, and when they get rakam nakara, Mwakarabia, Mwakamubia, early morning 6 o'clock, easily get rakam nakara. No one didn't my. So why all this fake life? Or measure our youth now, you want to go on or now here go big thing. Do you know that when we are growing as early as 4 o'clock, I hear Jelekwe beyond a call online quickly. Then we can just school in time. After school, give your own and magazine rap, give help on magazine matter. Wish work. When a keweke, or bocheke, you got most of Bugram magazine at her school. After school, you return back to market. Why all this fake life? And as our youth had very lazy. Every big boy in home today, when a side hustle on him when he was growing. There was a day one Najum daddy can hear me again. I'm so Aziza therapy. Happy Aziza because nine is Aziza teacher. Je pianka ingere than next can abia. Why all this fake life everywhere? This big boy on anya Range Rover and messages. When I started hustling on a comboneto. And when they like Asara and the Gala. And when they do their business after school, they go and sell like Asara and Gala. Oh, game no seminary school. Me and my brother. Nejebe na shop Lake Levi or Swago na Bapand Road. Gebru CD plate, ga hustle lawyer. After school meshia, anye Ishi na school, la bia ko hustle CD plate na aba. Can we mote ga ngeji na the on na school. So why ijeze news of wanna help me again with a camera sebia with 5,000. Hey, don't say this again. Who does that? Enough of this fake life. Let us live reality life. Every one of us buying a tone and hustling on Ako. My own brother that time na around the Madube. That time move. And we back Oga Gago, I bleed the jogger around to. Then I hear the chairman in here. We carry Yamaka bleed, or the chantuan. Then I uba bleed the request and I bleed that. It would be a one I uba say for the Konya.
at the end of the day I was saying yeah 25 ya were 20 naira ya enye mmam ya gba 5 naira na akpa maka adị ama ama. We are helping our parents. So this time keze ihe dị iche na mmadụ si school lọta help on me bugharịa plantain gere nwa na help m na ewere camera si enough of this rubbish. On a ewute m too much because our youth na achọzi efu ha chelo okporo. Everybody want to be rich. But imagine all these big boys here today when they were growing. Ịma mgbe wele money iti ntị gị na anụ akara n'aka ma onye chọrọ ya ana nwa akara bịa nwa akamụ bịa ị ga-anụzi ihe ndị ha na village na all these things agwụla gbawo early morning in the morning ị ga-amụ ụzọ gaa chuo mmiri tufu gị gaba school ụzọ onye na-echu mmiri na ụzọ onye na-akọ ọrụ job na my village na ịhụzọ onye na-egbu nkwụ 800 naira ofu oshi nkwụ before gị hụ ị ga-eme like this before onye na-egbu nkwụ. Ndị village m na-ejezi ogbo achọ onye ga-abịa egbu nkwụ. But I nwere a lot of boys nọ n'ụlọ na-aṅụ goofu na-aṅụ siga ịlọta paaki ya moto hazi onye Ishi show us love. Nna igbu oshi nkwụ 10 a day you make a lot of money. Even ndị ogbo na-anazi 1000 naira igbu ofu oshi nkwụ na banyị before ịhụ onye gburu nkwụ is problem. But what is happening? Nobody want to work. Nobody want to work. All wapụta na social media akpọrọ ọla ntị na-eme big boy ihe ka ịpakịrị moto ha agba onye Ishi show us love. But none of them want to work. So ndị anọ na social media na-eme unu hụ obere nwa na help the mother unu say hey don't do this. Nna ma mụnwa ma gị nwere side hustle na anyị na-eme when we are growing. So let us be real. Ahapụzie na all this fake life. Ima Ishiweke that time chai when Ishiweke was Ishiweke mburu loilo teach ebe ma ahụ ife anyị my classmates my dog ma akpụ ya ma akpọ loilo ọkụ ya sị ọbịanata ya kpọ m sị onyi irechala asị ya na loilo m for 5 ka ọ ya sị hey my ya fọdụkwa abụọ ma ewere iwe chọba ebe m ga-aga ere my loilo. What a life when life was very sweet. When life was very sweet ije cherecha ahịa gị buru bezin gị na-aṅụ mma ga-asị gị nwa m well done echi na m ga-etikwuru gị mọn no loilo ị ga-ebuga echi ga-aka nke ibuta gị dị happy because you are making money for your parents. What is happening to our youth now? Why all this fake life? Everybody want to na-ajụzi onyi kedu obodo dị mma m ga-eje kedu obodo you don't want to hustle ị na-eche obodo dị mma ị ga-eje onyi kedu obodo dị mma anụ m na Ethiopia dị m echi iji ọkụ mmụọ this week that's your business don't ask me. Let us make our home before anyị echebe ebe anyị na-eje. Our youth they are messing up. Mostly our youth in the village. Enweghị ha na-arụ. Nobody greet in the village. Unu ma how many banana onye nwe mo na enweta mgbe when I was small because of ekene. Ma good morning ha nwa nke a na-ekele nwa mbe were banana. Onwezo na-ekele mmadụ. Ma banana ma granite ha na-awụnye m n'aka. Hey, one car na-ekele. Ugbo ilozi na village unless you have money. If you don't have money, nobody will greet you. Obere nwa ahụ ebiri m ya agafe. Nobody will say auntie good morning. Time when in the village boy no sand ambulance na-abịa anyị agba ọsọ gbafunyu anya. Hey, ambulance na-abịa. Na ụmụaji na-ejezi gị elu ozu gwa gị hey n'ozu nke ahụ amakwa ha mma. Onye tere powder ahụ etede ha ozu ọfụma. Uwe mebiele. Why all this fake life on social media? Because this week we are talking about our olden days. And when you read and when any side hustle in Econombuinete, Tina in a comment section. Oh no, no, then yeah, you should be proud of him when you were growing. Enough of all this fake life. I don't want to help me away for to Sebia. Your mother is wicked. Please let us stop this. Let us stop this. So all you want to video on your women. Tinye aka comment share ya video. Yani na ikwe mehe maka odemma ndị ọzọ ga-abịa after us because after 80 years today now okay let's 90 years today men again na use internet phone and ya ga-adịzi ndụ will be no more. So the legacy anyị keep ndị na-abịa ka ha ga-eji because unu le anya ha emega n'ala Igbo na unu ahụ na all these small boys ndị amụ early 2000 ndị na-cause problem a niile. From early 2000, 1995 to 2000, they are the people causing this problem. Today. So let us help them and educate them. Because so many of them have good upbringing. So let us help them and educate them.
ụwa nwayọ. Enwe ndị business your parents na-eme, support them. Enwe ndị their parents na-awụ akị, ha nyere mpa ha aka wụga akị, today ha arụchala mansion everywhere. Enwe ndị ha their parents na-eme that time na their parents na-akwa baro, after school ha ejekwuru mpa ha n'ime ahịa getire mpa ha aka. Enwe ndị their mother na-ere tomato n'ime ahịa those days. I remember Wori bụ na anọ n'ime ahịa ere tomato, but today o buru jeep gbafee gị hụ ụmụazị ọ ga na-eme guy mgbe a na-akpọ ya nwa tomato. So onwe side hustling when you are growing, put it on the comment section. Let us help this our junior ones. Na-enwe ihe ọbụla ị na-help mmadụ eme ihere emele gị, because all these big boys hụta anya ga powerful cars nwe mgbe ha na-help their parents n'ime ahịa. Ya mara unu mmadụ Igbo. Mgbe na-echa vidiyo a biko asị m nke nwoke adịrị nwoke mma dịrị nwaanyị mma, biko nyere anyị aka na-agbasa ozi anyị, nyere anyị aka na ihe na-anaghịzi Igbo n'iyi, ihe na-emebizi. Ọ bụrụ na asịsị ise ejezi na-abọghị nwanụ, will it stop the fact na si agbazi na mbọ? It can't stop it, mana anya because anya na-agba mbọ, anya na-agba mbọ. Izizi obele nwa ozi ọsị gị na ọcha abuse human rights is human rights asị ha. Ndị ọcha ka na-eti ụmụazị ihe. Ije na spam video mfo na supermarket anga ụtalị anga the woman in the supermarket said that she can confirm na anga na agali ya ahịa, that's o ji elele ya. Ụna asịsị na anaghị eti ụmụazị ihe n'obodo Igbo nọ nyenyenye nọ ndị akụgbo nwatakịrị mee ya nka asọfa nwa. O nwere ka isi amụta ihe. Despite the fact na na-emebisi ụfọdụ ndị ọgara esetụlụ ụmụ bọyị, mana onye gbaa bọyị pụta kpaa agwa, onye gbalụ bọyị mụta ezigbote ihe pụta kpaa agwa, ma na ọ dị iche na onye nne na nna ya zụ. Ya onye gbaa bọyị pụta kpaa agwa ya dị iche na onye nne na nna ya zụrụ. Biko kwa nwa mgbe ekwucha m ka ha n'ọnụ ụbọchị nke taata, anyị enwere mgbe ọzọ.